ma. What's a no can be a biko? Can be a biko no, name Charles. The moment that all didn't call we a man, or met told him now, cha. Check and wait, Mammy ho Jemmy. Emi ho Jemmy. Macarena help comment to yak. Oh, in Kari. Ha! Also, we of Ganusabum. Bastarum. Oh, hey, today got you at the womb. Otto metomaka, or many a walking amen. Obulum my and Biaquakan, Gan Pepe me gum, Obulum wholesale, Mamma de Golega, no go. Or cheese in as a me, Mapia, or cheese in you, Nemenia with Tobim Ninin. Oh, my kita. Ya ihe na-achọzi ịgwa m kịta bụ na mmụnwa na-enyezi ya dani iru n'azụ na abụrụ m mmadụ. Chineke, ịchọ ihe dani. Ịchọ nnọọ ị na-emepere ya dani otu sọ gị. Ndị anyị wụ ụmụ nwoke. Ndị agha na-anwụ. Ịghọtago? Ndị agha. Ọ bụ ihe ha na-achọ. Ha wetakwa na ara ife a ha na-achọ. Etido. Etinye isi na dọọ gasị ike. Mmụọ adịdị ready ka dị ikwu themself. Ya ka ike achọ ọdịm ya. Iche ịgba m ihe nna ekwu ọ bụ eziokwu. Sigo Daniel na ihe ya ezi ya kịta. Ịma na nwe nwanne nwoke. Onye nke a bụ na ihe ọ na-eme bụ point and kill. Ọ bụla onye ifo ya na-etata ka ị ga-afụ echi. So esigo m na aka ya mụtacha ọtụtụ arụrụ anụ ụmụ nwoke na-alụsị. Ịghọtago? Ndị a bụ ndị Sigo Daniel kịta na-eme mmepeziri ya. Ka efi ya ka ọ tara ọsọ gasị ike. Ọ kịta ị kwesịrị ịma ma Daniel alaike gị. Si a na-eme nyezi ya. Ọ bụ na ọ fụ gị n'anya, o mee ihe nwoke na-eme, ọ bịa bum. Kwa ndị bụ na ọ ga-anụ gị, nụọ gị ka nwoke si anụ nwaanyị, duru gị na-eyegharị ya nnọọ na-eri nnọọ for free. Alaike ọ dị m ya. O zuona. Anụ juona m ntị. Ịfụrụ ntị ma ọ na-akpọ ngeghe. Okwu Chukwu gị ahụ, o jugo m ntị. N'obe ya ma m n'ife. Ị na-anụ? N'obe ya Chineke. Rapụzie m ka m kwe emem n'ụdị nke m. Nwaanyị biko ka anyị na-akpụ echi bọọlụ mma aga ọrụ echi. Biko. Ozi ọma. N'elu Charles. A na-eyi ya ebe nwa. Biko, ma nwa dị ya nwa. Ọ chọrọ nnọọ iburu m osara bịa mee ego m. O tiwazie ya n'ụma nọ mere ego m. O tiwa the thing. Fakịta mba. Ya nọdụ ka nnọdụ biko. Obodike agwọ nọ n'akịrịka. Agwọ nọ n'akịrịka. Amarọ m ife m na nwaanyị a na-eje eje. Ị ma na nwaanyị a welu m mezieli ife ji egwu na ụlọbe m. Ya kpọta ụmụazị, kpọta ụmụaka m niile. Ọ na-akọwata afa na nnafe nwere isi na mmadụ. Na-eme ụmụazị na-afụta m ka onye iberibe. Ifulu ije anyị na ụmụ nwaanyị. Ije anyị na ụmụ nwaanyị bụ Chukwu zọba. Enwere oke ịmụ nwa ka m gwa gị eziokwu, ụmụ nwaanyị adọrọ mma ọnụnụ. Onye ọbụla anọdụla onwe ya o. Mana mmadụ akọ amamife. Ifulu okwu gụrụ nwunye ga. Ndị di wetu obi wele amamife wee gaba maka na asị na amamife nọ nya bụ isi dọkpụ ntị. Eziokwu ka m na-agwa gị. Ọ kwesịrị na gị na ada gị nwaanyị dị ezigbo mma. Mụ na ada m nwaanyị na-alụ ọfụma. Mana Obodike ngwa gị na ike aka agwụrọ m. Obodike ngwa gị na ike aka agwụrọ m ịma na nna atụ oge asị. Ị makwa na ụmụ ife na-aga omekata. Onye ma ife adịzi ka onye nzuzu. Nya amamife m niile dịzi m ka na-ezuzu. Nwa nwerezi ya na m achịkwatazi. Akọ ike agwụ na gị. Ọ kwesịrị na gị na ada gị nwaanyị na-adị na mma. Mụ na ada m nwaanyị na-alụ ọfụma mana nke bụ eziokwu Obodike ike agwụ. Ike agwụ na gị ekwuzi n'ife akọ. Wele ada gị nwaanyị wee lụọ ọrụ anọ. Wele ya
lụọ ọlụ a ịmala ife ịchọ ịrụnyere nwunye gị ịgbanyere ya ada gị nwaanyị erunyezieli ya ịpịkọta isi nwaanyị a isi ya epe mpe ọ bụrụ gị na anụ ya na-akọzi ka ife a ọ bụrụ ike ana m agwa gị eziokwu na ọ na-aga nnọdị na be m nwunye m mefu ka ọ na-agata akpata oyi ama arụ m niile o bụ mmiri ọjọọ nke ajọkakwa nke akpata oyi kwazi nekwa ọbara mgbali elu nyekwala onwe gị aka ọ bụrụ ike ana m ka nọ anọrọzikwa m ihe a ịfụ na-emewu nkuko ewepụ mmanya ọ na-aga anyị nọla eto aṅụcha ọ dịka m nwetara onwe m ebe a nnọ kịta na-aga nna-echeta ịnọ be m nna-echeta etu m si gaa na be m ọ bụ mmiri a na-apụ maka amara m ọzọ nwaanyị a ga-eme ma mba luo wele ndidi na amamife wee soro ya daalụ ya nnọọ nzuzu onye ememe ka ị marọ mana na-alụ ife ị na-alụ ịgbanyela ada gị nwaanyị ada gị erunyere ya ọ ife dịele gị kịta ada gị nwaanyị bụ ife ị ga-eji rụọ ọrụ a ịnụgo ekwena ka ife ọbụla mebie ọṅụ anyị o na-enkwụ m ya nkwụ biko mmadụ nwere ọṅụ wee daba ụwa bụkwa na ofu mbịa ka a na-abịa nke onye li ka o bụ ada ịmarọ nke onye li ka o bu na chekwala ụwa kedu ihe bụ ebumnobi nwoke a ya na ọ chọrọ ozi ka ije gote ala ya bụ isiokwu ka ọ maka na Emeka nwa m tinyelu m ego na bank bụzie na akaụntụ m ka akwụnye dị mọnị mmadụ akọ agbakwana egwu ị na-achọ ịgba agbakwana ya maka amakwala m asụ ojo egwu a ka o doo anya Sigbado. Ka anyị na-aga n'obi gaji n'aka m ọkụkụ nọ na ngige egwu ọkwanye na rude na-eme ọ dị mma Sigbado. ọ bụ dike ka ebe ịpasa anụ m na ọ banyegolo unu na gọvanọ awụnyegolo unu ọnwa na-esi mgbe ị na-ebe akwa na gọvanọ na-eji unu ụgwọ penshọn ọnwa isii agwara gị dekwa ya ka m gwa gị nke akwụkwọ anụ nchi ka m ga-ata o ka ebe ị nọ ka ebe anyị afụ na nke mgbe amaka nwere ife nji onwe m eme ana m abịa ebe a obidaike ọ dị egwu Ichie ọga mmadụ akọ daalụkwa o asị m ka m jụọ ihe merụ na ịchọrọzi ka ijeje kwụ ụgwọ ana ịfụta ọ maka na akwụnyere ụgwọ na akaụntụ m ọ nkịtị ka ịgba m ị chọrọ ikwu okwu chekwala o iwe gị ọ bụ na akwụnyere ego ana na akaụntụ m ihe njekwukwe bụ ka onye ọzọ gara ije chekwa jebula anyị ụzọgolo ana o biri ka ọ dịzị ya ọsọ abịawago m
I chop that nut. Bad finger, jealousy. I chop on me. Akụkọ mgba. Ọsụkọ sasụgbụ kwere yo. Ee, ka mbido. Ịgbacha buga pụọ ịgbalụ bata. Ọ Igbo ilo ka mbụ. Willows. I don't be willow. Oh, chala. Me pass kwa me chọpụtara n'ihe chọpụtara m ị ga-eme. Ịmasị. Ezigbo nsogbu dịkwa n'ụlọ ahụ. Ezigbo nsogbu dị n'ụlọ. Biko gwanụ m ka ihe na-eme na. Nne na-emezi ihe ndị oyibo kpọrọ politics n'ụlọ. Politics n'ụlọ. Kọwanụ ma ghọtakwanụ m ihe ị na-ekwu. Masị ya ghọta gbagodo dum. Aka na-enyochagodo ihe a. Ka m nyochachasịgodo ya first. Ka m nyochaa ya ọfụma maka na mụnwa na-afụ ihe na-eme ekwetebeghị m nọ nne na-eme ụdị ife a. Gbadu nchọpụtacha ihe m na-achọpụta ngwa ya bụ izi ma agwụ ya. Na m chelugodu. Masị gbadu. Nsogbu adịrọ na ka m na-ele m n'anya. Nne, ọ tachabeghị m sef. Ọ tabeghị m. Ojugo, ịmakwana ife niile ahụ ịkwatere m na-eme n'ezinụlọ. Atụmatụ niile ahụ iwepụta mana tichara ife ndị a niile n'ọrụ mana ha nchaghị mefa mpe ekwutere nwere nke rụrụ ọrụ. Ka anyị na-akọwata Eziokwu ka m na-agwago. ma ebika. Ị mara na onye chọba nwere onwe ọṅụṅụ ma ọkụ taalụ gbuo mmadụ. Ị na-etubeghị ọkụ ka nwoke ama na-enweghị dị gị n'ime ị na-achọ. Ị na-enwe nwoke na-achọ ka nwere onwe anyị. Ọ maka nyere ndị na ha na-erite n'ihe ndị a ha na-eme. Ọ bụrụ ha nwa na-achị ego pụta ha rie gawo pụta ha rie nri tọrọ nwere ụra ha rie. Ị mara nwoke a tachara m kụtaba m ọnụ n'ala. Azụ m niile a nwoke eteti ụmụazị ife azụ m niile afọ ọkwa ife. Enwere m ike imegharị ahụ itu ị na-ere m anya. Ị ga-aka ya ekpe m kụwa ekpe m pịawa ugwu. Ma nke ka njọ nwa m nwoke dị ọkpara m chọọ iweta ife n'aka dị m ka ọ esi were bido wee ruo m aka na ọ chọkwa ahụ. Nwa ị mụrụ amụ Eziokwu ka m na-agwa gị. nwa iburu afọ ime chịa. Bifo a na-enye m ya di m ga-eja ka ya kpọọ ya ụbịa kama na ọ na-enye nne m ife anụ onye di nne m ka m ma analị ya. Ị disappointere m. Ka ị ga-akpọzi nke azụ Ma akwamo ife otu a m nọ na be m na-achị be ma nkịta ị batara mụ na-achị ife m kwuru ka na-eme. ọ dị gị na-arụ Ego niile gawo ịfụ ana m achị eze na-ere onwe m ọgaranya nwaanyị. Ọ nke m kwuru na-eme. Di m so na ọ dịrọ ya ma ị ga-akpụ isi na aja. Achọrọ m ya nwa ya nwụọ ya nwa ka m gwata nara ụta ịmara ife ị ga-eme ka ị nwere onwe gị ka ego ụmụ gị ọ nwaanyị na-eru uru dị na nwa ọ bụrụ nwoke. Dị nna anyị fa ọ nwa ya ka a na-egotere dị fa oruzie na nke a yọpụ iche asị ka ndị nwanne wakwana ike maka na ife uru ị ga-erite na ị nwere onwe gị. Otu ede ịgbakwuo mma ị na-eme ife ego a na-akpọ ya anya. A na-eme ife ego nzukọ a ịkpọrọ ya mere omenaka. Nwaanyị biko rapụ m biko. ị makwana kemgbe ibido kwụnye ụgwọ na akaụntụ m nna gị agbanwere ọkwa maka na ịkwụnyere ụgwọ ana na akaụntụ m a na-ekwuzi okwu iji eje ego ana ọ na-akọ ọzọ. Ka emezikwa na o ji emela otu ahụ ka ihe mere. Agwaburo gị na ọka o si eme
na gị na ego anọrọ atọ ọfịa arụ niile a na-ama ya kpakpakpakpakpakpa ọkwa mgbabụghị agwa ngwa nne m nsogbu ajụọ m ga-akpọ ya m ga-akpọ ya ka m jụọ ihe kpatara o ji emezi otu ahụ ọ bụrụ nke emecha Emeka kpọọ ya ka ị mara ihe bụ isiokwu ya nsogbu adị ahụ ntago aghọtara m enwe ihe dị mkpa m chọrọ ime kịta emecha ka m kpọọ ya o ngwa ka ọ dị nsogbu adịrọ ngwa mgbado anya o Ke ka m mesi wepụ mkpụrụ a ojugokwe n'ime nne m ka ife m eme ọ dị ka mma ya akpa Emeka ka mkpokene ya ka ọ bata ka anyị kpaa ka anyị marụ ka ihe isi mee ya ọ ihe m eme ama mmi na-afụta ihe m na-afụ na maja ndị asa na Chelsea na-akwado ịgba ifuru ụdị nkwado ndị asa na-akwado maja ụmụazị akwadola ọfụma ọkụ ụdị a ka ọ na-aga abịa mbụrụ ụzọ kwuo na a ga-enye na goolu ị na-agba nekwa anya m ga-agwụkwa gị onye asị na a ga-enye Chelsea na nke emedoghị ihe eme di ya itinyere n'ezigbo tim mkpu ọ na-asị na asị gịnị bụ asị na ihe na-akọ gekwa ntị ọ bụ ọkwa Chelsea ochie anyị ma ha Chelsea ji new pattern were abata pattern football ha gbanwere agbanwe onwere ife agbagidelu bọọlụ na European League a na-agba isi m ka agba Hazard draw ịmụrụ Hazard ya gba bọọlụ ọ na-asị m asị na Hazard echekwa m igbo sọka chekwalo isi na Hazard ya gba bọọlụ nke enyere red card na match nke gara aga enyekwa red card enyere yelo nke ọzọ agbagasa enye esi ọzọ yelo na-agbakọ ihe ọwụ enyere yelo nke ọzọ yelo na-agbakọ ihe ọwụ ọ gị na-eme gị ọgwụ bọọlụ nke nkiri ofu yelo ka enyere ya mmachi dugolu ma ọ bụrụ Hazard ya gba bọọlụ ọ bụrụ na Hazard ya gba bọọlụ ọbami ya ngepata ya aka ọbami ya ngechigala ya ifuru ọchịgala na match nke ikpeazụ agba a na-ekwu okwu bọọlụ na-ekwu okwu onye na-agba 100 mita ọbami ya kwesịrị ịhapụgodo bọọlụ akarịa line jegba 100 mita ọzọ ka eji agba bọọlụ ọgbafegbo bọọlụ ọ na-eji inye goolu gekwa ntị ndị Chelsea patan Chelsea ime azụ ọzọ na patan Chelsea kịta bụ ọbọsị nke defense Chelsea na-apụ atak kịta ya ebuniri isi ọgụ onwere ihe ya eme onwere ọsọ okwu ya ma Lacazette sikpoko ọhụ ụzọ ịtọ wee gota Kante Batafield egwu echenjie ịmụ na onwe something na-ịghọtara onwe ka dia manager si eme apụtagodi Hazard a na-agba so and Kante ama mpụta na line o ma mpụta dị na reserve ncha ndị mmadụ eji ya na ọ bịarọ onye ewetazi ihe dị ka chụọ ọgụ ka a gbacha goolu ole ka ha nyere Lacazette na-ekwu bọọlụ ole ka ị ma lost score outside 18 last match bọọlụ goolu ole ka onye outside 18 ewepụ Lacazette onwere onye na-ebute okwu Arsenal n'ụwa ewepụ Lacazette na ihe ndị baka ji unu wee lacha ofe were unu wee mee ife a na-eme onye nwere nne na-akụ ife ịgba nsogbu inwe nwere m ọ na-aga ịbịa ibulu anya ibunye na TV na-enene nnọọ TV ide enene okwu a na-azụ na-emekere okwu a na-azụ na bọọlụ ka ịghọta ife a na-agwa mana nke nwa na-enene okwu a na-azụ chalụ this Chelsea anyị na-ekwu ifwe ihe ndị Man U mere ifwe Man U na-agba Chelsea na-agba Man U ọ bụ maka Man U na Chelsea ezi na ha na-abụ ọnụ ama gwa gị eziokwu nke nwa na-ekiri bọọlụ ọ na-abịa na-akọ akọ bọọlụ o doo manya na ịkụrọ leda mgbe dị n'ụmụ eziokwu ịgbara leda mụnwa ịpịara sọka ọ bụrụ ịpịa sọka ị ga-ama na Arsenal onye ọbụla kwụnyere Arsenal bụ onye kwesịrị ha na-akwụnyere ya ụgwọ ka o wee na-etiri ba mkpu Arsenal esora klọb dike ịmakwa ihe mmalite na CIC bifo ndị Abakaliki golu akwụkwọ ngụ na Abakaliki akwụrụ m ụgwọ akwụkwọ ọkọbara m bọọlụ sekọndịrị skuul mma gbazikwa Rangers ekwuru ụgwọ ngwa gba bọọlụ ị na-agba Rangers mgbe iji gbaba Rangers apụgo m European League ịpụrụ European League Division 2 n'ịkwaga ya gbakọta mmadụ gbakọta jan gbaba European ọ gwezi nọ mmadụ ka ịgbara esi mmadụ ahụ ịgbara jan gbaa mmadụ Europe mana ebe mgbe ọkwara 4 ga-eji gbadị bọọlụ ọbịakwa ngwa onye bọọlụ amara time eji agba bọọlụ o nwere ihe na-eme gị nwoke agbago fuelu gbajuo jeneretọ ọkwife ọkụ amena ihe ọ na-emegheri standby mana nke na-eme gị
anyị onye amụma ị na-eche na ịbụ o yere ya tata ka ị bụrụ onye amụma ọ nwere chesi eji ndị awụ